ụlọọrụ Jezco Groups Limited ekwego ụlọọrụ Anambra Broadcasting Service nkwa ABS na n'ime afọ a ma gaa n'iru na ha na-agaghị ejikọ aka ọnụ iji fụ na ọganiru ga-adị. Onye isi oche na Managing Director bụ Chief Joseph Ezokafọ kwere nkwa n'oge ọ kpọtụrụ ndị nchekwa nakwa ndị isi na Anambra Broadcasting Service ka onye du abụ Managing Director anyị bụ Sachido Obidegwu. N'oge ha kpọtụrụ ya na be ha bụ Ekwuola kansụl ime obodo Agụata. Ka anyị wetara gị akụkọ a n'ebe ozuru oke site na studio anyị. N'okwu ya, Chief Ezokafọ toro ụlọ mgbasa ozi ABS maka ọlụ ha nke o kwere nkwa na ọ ga na-enye ha nkwado dịka ha si wee bụrụ ọnụ na-ekwuru gọọmenti ma na-ekwukwara ndị Anambra. Ọ gakwara n'iru kene onyeisi ụlọ mgbasa ozi ABS bụ Sachido na mbọ ọ na-agba ịfụ na ABS gbanwere na-alụ ọlụ ya ọfụma dịka o si kwesị. Chief Okafọ kenekwere aka na-achị Anambra steeti bụ Gọvanọ Chukwuma Soludo dịka ọ na-alụ ọlụ ịhụ na Anambra na-aga n'iru ma kwukwa na ọ ga na-enye nkwado ya. Chief Okafọ kpọkwara ndị Anambra nọ na mba dị iche iche iweta akụ ha ka o luo ụlọ ị na-enye aka wee na-ewepụta ọlụ yanakwa ime ka ọba ego Anambra steeti na-etokwa. Onye du nzukọ ahụ wee bịa njem ahụ bụ Sachido kwuru na njem ahụ bụ ikene Chief Ezokafọ na nkwado ya nyegara ụlọ mgbasa ozi ABS ma na-achọkwa ụzọ ọzọ ha ga-eji eme mmekọrịta na aha ọhụụ ma karịkwa. Na oge o nyere ekene, onye bụ Director nke Legal Service ABS bụ Barrister Juliet Amasiatu kọwara Chief Okafọ dịka onye nwere obi umeala yanakwa onye ọnụụzọ ya oye nke o kenere ya na nkwado ya nyegara ABS ma kwukwa na nkwado ahụ na mmekọrịta ahụ ga na-aga n'iru. Ndị so wee bịa njem ahụ bụ onye isi ngalaba Programs Department bụ Odoziakụ Nneka Ekwunife yanakwa onye isi ngalaba News and Current Affairs Department Odoziakụ Judy Jeff Nwabueze yanakwa onye nta ego ama ama na ABS bụ Maazị Abụchi Nwaọzọ.